Ọhaneze ekene m unu. Ekene nwoke ekene nwaanyị. Onye na-anụ onu ya bụ Akajiofor Awele ka ị na-anụ onu ya. O nwere ofu ihe nsi ka m kọwara ngị bụ nwoke na-anụ onu m, ngị bụ nwaanyị na-anụ onu m. Ife m na-akụwa n'ụbọchị taa bụ maka ụfọdụ ihe na-eme ụfọdụ ụmụ nwaanyị taa. Ụfọdụ ụmụ nwaanyị ọ bụ na ọ na-emefa dị ime bifo na oyi iti na nwaanyị dị ime onwe miscarriage asị na ime ahụ nwaanyị ahụ dị n'ime ahụ pụrụ. Ịpụta kwuti ya n'ebe nwoke nọ maọbụ kwuti ya n'ebe nwaanyị nọ, ife ọ ga-agwadebe gị bụ nọ nde mmiri na-eme gị ya. Ụfọdụ nwere ike ma ha agbakwa n'afọ asị nwaanyị nọ nde mmiri ka ọ ji eme ọrụ ya, na ụfọdụ ụdị ihe dị ntu ahụ ga-akwụsị. Yes, o nwere nke nde mmiri na-ebute, nwee nke ndị ọ bụ na ọ bụ nde mmiri na-ebute. Ya ka a sị ka m bịa kọwara gị bụ nwoke na-anụ onu anyị bụ nwoke ọ bụ na ị nụrụ nwaanyị na ụdịrị ihe dị ntu a na-eme n'ụzọ gị, ka m kwakwanụ gị bụ nwaanyị ọ bụ na ụdịrị ihe dị ntu a na-eme n'ụzọ gị, na mgbe ọbụla ị dị ime ị na-enwekarị anything ọbụla bụ ife gbasara miscarriage, ka ị ma na ọ bụrụ ọsọ nde mmiri na-ebute ụdịrị ihe dị ntu a na ndụ gị bụ nwaanyị. Mgbe ọbụla ị megidere ihe na ndụ gị na-enwe anything ọbụla bụ ihe gbasara ya miscarriage ọbụla, ife ị nidiri bụ nga enwe ịgba afa, ife ị nidiri bụ ịchọ dibịa maọbụ chọọ onye ga-agba gị afanụ ga-agwa gị nọọ ezatiri dị ihe dị ntu anụnwa bụ ife na-ebutere gị ya. Maka na ndị amụsụ so na ihe na-eme na mgbe ụfọdụ na nwaanyị ga-adị ime mgbe ụfọdụ nụ nwaanyị ahụ na-ala ajọ nlọ. Mgbe ahụ nwaanyị ahụ ga-adị ime ahụ ka nwaanyị ahụ ga-ebido lọba ajọ nlọ, and mgbe ahụ bụ na nwaanyị ahụ lụrụ ajọ nlọ ka ya bụ nwaanyị ji enwekarị miscarriage. So na ihe na-agwa gị bụ nwoke na-agwa gị bụ nwaanyị, ngị bụ nwoke nụrụ nwaanyị ụdịrị ya na-eme nwunye gị maọbụ gị nwa bụ ụdịrị nwaanyị ụdịrị ya na-eme, ka ị ma na ọ bụrụ ọsọ nde mmiri na-ebute na nwaanyị dị ime ọ na-enwe miscarriage. Na ka m ji maka ya wee bịa. Asị m ya gaziere gị bụ nwoke na-echi ya vidiyo anyị, gị bụ nwaanyị na-echi ya vidiyo anyị. Asị m na ife ọma ga-emere gị mere ezinụlọ gị n'ike nke ọfụna ise.